Kọmishọna na-ahụ maka ọdịmma ụmụ nwanyị na ụmụaka na Anambra Steeti, bụ Oriakụ Ify Obinabo, echetagoro ndị lụrụ di na nwunye nakwazi ndị nke ka na-akwado akwado ịbanye n'ọnọdụ alụmdi na nwunye na tigbue zọgbue enweghị oge ọbụla o ji wee bụrụ ụsa wee nye nsogbu ọbụla ha na-agabiga n'ọnọdụ alụmdi na nwunye, wee kọwaa na inwe mmụọ nnagide nakwa ekpere bụ ọkpụrụkpụ ihe abụọ dị nnukwute oke mkpa maka alụmdi na nwunye ọbụla ịga nke ọma. O kwupụtara nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka n'ihi ya bụ kepukepu na-agagharị n'ebe dịgasị iche iche ebe a nọ wee na-akpọ oku ka a gbaa nnọọ mbọ chọpụta nke bụ eziokwu gbasara ọnwụ Oriakụ Chidiebere Iloka, bụ nwunye onye isi oche nchere oge n'oge mbụ nke okpuru ọchịchị ime obodo Nnewi North, agwa ka ochegodi nnọọ na agịga, bụ Maazị Mbazulike Iloka. Ka Joseph Egbeọcha kọtọpụrụ gị akụkọ a. Akụ Obinabo, onye gwara ndị mmadụ na-ayọ maka ikpe nkwụmọtọ ahụ gbasara Oriakụ Iloka nwụrụ anwụ, kwuru na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo ga-ewepụta atụmatụ iji fụ na enwere ikpe nkwụmọtọ ma emechaa nyocha banyere ya bụ okwu nke butere ọnwụ ya. O kwukwara mkpa ọ dị mmadụ ịga nkụzi tupu alụmdi na nwunye, wee kwukwa na ụfọdụ ndị mmadụ anaghị eje nkụzi alụmdi na nwunye tupu ha alụba di na nwunye, nke na-eme ka alụmdi na nwunye ha bụrụ ihe ghasara aghasa. Ọ kpọrọ ndị ụka na ndị ekpemekpe ndị ọzọ, tinyekwara ndị eji okwu agba izu, ka ha nwee ike nyere aka n'ịkwụsị ọgbaghara dị n'alụmdi na nwunye, ebe ọ kpọkwara okwu ka a nachigha azụ n'oge a na-eme ihe gbasara ịjụ ese tupu alụba di na nwunye. Ya bụ kọmishọna kwukwara na ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị na-akparị di ha, na-ebutekwa ọtụtụ ihe na-eme eji enwe ọgbaghara n'ezinụlọ, nke na-eme ka a ghara inwe ntụkwasị obi n'ebe nwoke nọ, wee kpọọ oku ka ụmụ nwaanyị kpachapụ anya n'ịdị na-agba n'ezi oge ọbụla. Ya bụ kọmishọna kwukwara na ọgbaghara ezinụlọ bụkwa ihe na-emetụta ụmụaka n'ụzọ na-adịghị mma, wee kwuo na a ga-ewepụta ụlọ ikpe nke ga-eleba anya n'ọtụtụ okwu ndị a na-adapụta n'ezinụlọ.